Don't know when I'm coming back. I'll be gone for a little while, but I will keep myself for me and you. I'll be back for you. I don't know what the future brings, but I want you to be with me. I could hope and pray to make you wait for me, 'cause I'll come back for you. Darling, you hold my love, you are my praise, and I'll run to the finish line. My love, I no go leave you run, I no go bounce your call. You'll be always on my mind. Yeah, yeah, I'll be so far away. Promise you'll wait for me. I go think of you every day. Anya mututu ego bia gbalebu ọpụlụ iche nwanyị egwu apụta ọgbọ mmiri doro edo ka gbọghọ ji agbụgharụ eletrik nwanyị biko bịa gbalebu iyelele anyị ekunie iyelele anyị abata iyelele ọ na-akpọtụ so many times I feel so
symbol of Christ's love for his church. Hear our prayer for Godwin and Julius, and with faith in you and each other, they pledge their love today. May their lives always bear witness to the reality of that love. Who made this prayer through our Lord Jesus Christ, His Son, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, one God, forever and ever. First reading. A reading from the book of Sirach. Like the sun, rising is the beauty of a good wife in a well-kept house. Happy the husband of a really good wife. The number of his days will be doubled. A perfect wife is the joy of her husband. He will live out the years of his life in peace. A good wife is the best of portions, reserved for those who fear the Lord. Rich or poor, they will be glad of heart, cheerful of face. Whatever the season, the grace of a wife will charm her husband. Her accomplishments will make him stronger. A silent wife is a gift from the Lord. No price can be put on a well-trained character. A modest wife is a boom twice over. A chaste character cannot be weighed on scales. Like the sun rising over the mountains of the Lord is the beauty of a good wife in a well-kept house. Responsorial Psalm. I will bless the Lord at all times. I will bless the Lord at all times. Responsible. I will bless the Lord at all times. His praise always on my lips. In the Lord, my soul shall make its boast. The humble shall hear and be glad. Responsible. Glory. The love of Paul to the Ephesians. Follow Christ by loving as he loved you, giving himself up in your place. Give way to one another in obedience to Christ. Wives should regard their husbands as they regard the Lord, since he Christ himself for her to make her holy. He made her clean by washing her in water with a form of wealth, so that when he took her to himself, she would be glorious with no stain and wrinkle or anything like that, but holy and faultless. In the same way, husbands must love their wives as they love their body. For man to love his wife is for him to love himself. A man never hates his own body, but he keeps it and looks after it and regards his loving parts. For this reason, a man must leave his father and mother and be joined to his wife, and the two will become one body. This mystery has many implications, but I am saying it applies to Christ and the church. To sum up, you too, each one of you, must love his wife as he loves himself, and let every wife respect her husband. The word of the Lord. Young Concas, Rosemarias, John There was a wedding at Cana in Galilee. The mother of Jesus was there. Jesus and the disciples had also been invited. When they ran out of wine,
since the wine provided for the wedding was all finished. The mother of Jesus said to him, "They have no wine." Jesus said, "Woman, why turn to me? My hour has not come yet." His mother said to the servants, "Do whatever he tells you." There were 6 stone water jars standing there, meant for the ablutions that are customary among the Jews. Each could contain 20 or 30 gallons. Jesus said to the servants, "Fill the jars with water," and they filled them to the brim. "Draw some out," he told them. "Take it to the steward." They did this. The steward tasted the water, and it had turned into wine. Having no idea where it came from, only the servants who had drawn the water knew. The steward called the bridegroom and said, "People generally serve the best wine first, and keep the cheaper salt till the guests have plenty to drink. But you have kept the best wine till now." This was the first of the signs given by Jesus. It was given at Cana in Galilee. He let his glory be seen, and his disciples believed in him. The Gospel of the Lord. May through this gospel our sins be wiped away. Amen. Let's still begin Godwin and Juliet. So ihe ga-arụta aka n'ụzọ pụrụ iche this morning is the indissolubility of the sacrament of marriage. Maka na Chineke n'onwe ya sị, ihe ọ masịrị ya ijikọta ọnụ, mmadụ emekwana gịnị, mmadụ ekewakwala ya. So marriage is an unbreakable bond of love. Unbreakable. So onweghị ihe ọbụla unu ga-afụ na marriage nwa unu ga-asị it is over. That language, "it is over," is not of God. Worship from the enemy. Maka na onweghị onye ọbụla na-abanye into marriage with the aim of divorce. All God's divine plan na mmadụ ga na-eme gịnị, ga na-abawanye, constantly increase and multiply, fill the earth and subdue it. It's to have dominion over other created things. So Chineke ejikọtago ụlọ ọrụ ịbịa n'ụlọ ya dị nsọ, ịnọ na Jamisa dị nsọ, wee confirm sacramentalize this union ka ọ bụrụzie nke ga-eme gịnị, nke ga-adịgide. Praise the Lord. Ihe na-afụ n'ụbọchị taa, anụ taa eji ọgbasa, ị ga-akwụ marriages na-alasitere 2 years or 3 years, o mee gịnị, ọgbasa na-ajụzi why? Why na-achọ ọkọ ya kwanye onye obere ihe nke mbụ anyị kwesịrị ịghọta ọgbọ nwunye and the progress of nwere onye dị perfect. And in the process of searching, I don't think that it was for Juliet.
I'm not the first person in it. Who's their marriage, you know? I don't think so. They will order potential. I won't believe Juliet is perfect. Are you perfect? No, not perfect. Not really perfect. But even Elijah in a marriage, abhorring perfection. Even Elijah in a marriage, the one who has it all. No. He wanted 50% of all the qualities in our job, in a woman or in a husband. It's okay. You can never get 100%. And then, having come together, there are other things you have to overlook. Oh, we're ending a marriage. Marriage is never getting. That's an then you need to know again. No again. Ayala. I think I want you to be one who do no again. Yes. There are certain things you can make overlook. Marriage is never getting. The institution of marriage is in different fronts. In different fronts. So, when you put the opportunity, human being. Don't give any human being the opportunity. Don't allow anything to come between you and your wife. Any other human being, nothing. Nothing at all. Nothing. Godwin and Juliet. Ọ bụ ọrụ anyị itinye ha n'ekpere na inyere ha aka ka marriage ha ka ọ gaa nke ọma. Maka na alụmdi na nwunye ha na-aga nke ọma, anyị nwa ga-enwe aṅụrị na ya. Ọkwara ma o nwee nsogbu, anyị nwa obi agakwa adị anyị mma maka ya. So, ndị parents unu ga-enyekwa aka na-atụziri unu aka hụ na ọ na-eme gịnị unu na-ebi nke ọma dịka di na nwunye. Dịka di na nwunye. A ga na-abịakwara unu visit. Agakwa unu emesapụ ihu. Receive ha equally. After onye nke ga-abịa emesapụ ihu, onye nke ga-abịa ọ gaghị emesapụ ihu. Aha dị mma. So it's going to be equal treatment. Finally, na nkwubi okwu a bụ na Chineke onye kpọrọ unu n'ụbọchị taata ọ ga-enye unu amara unu ga-eji bie dịka di na nwunye. Nke ọzọ bụrụzie na ihe ọbụla unu na-afọ ọbụla ga-afọ na ndị na nwunye a unu mee gịnị unu nagide. Life itself is full of ups and downs. Ihe ọbụla nke bịara gị na ndụ iwere okwukwe mee gịnị nagide, it will still come to pass. Don't run away. Don't throw in the towel. Maka na ọtụtụ ike ọnụ bie n'udo bie n'ịfụnanya ka mmadụ eju n'okpuru a success. Ka Chukwu gozie unu were ọmụmụ nwoke were ọmụmụ nwaanyị chọọ unu ma site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu.
ọkwara n'uche unu ka o siri pụta na-enweghị mmanye ọbụla ka unu ga ebe a kwe nkwa ịbụ ezi di na nwunye. Unu dịkwa nkwadobe iso iwu sakramenti ịlụ di na nwunye dịka ịhụrịta onwe unu n'anya ya na ịsọpụrụ onwe unu na ndụ niile. Unu dịkwa nkwadobe iji obi ụtọ nabata ụmụ Chineke ga-enye unu, zụọ ha n'otu iwu Kristi na nzukọ ya si chọọ. Ugbu a, so unu chọrọ ịbanye n'ọkwa dị na nwunye ya nsọ, unu ga-ejikwa aka nri na ọkwa n'ihu Chineke na nzukọ ya pụta nkụnyerịta ka Chineke were obiọma ya kwado mkpekọrịta unu nke unu gosipụtara n'iru nzukọ, ka ngozi ya jupụta n'ihu unu. Ihe Chineke jikọtara ọnụ, onye ọbụla ekewapụla ya. Ka Chineke gọzie aka ndị unu ga-agbanyerịta onwe iji gosi ịhụnanya na iguzosi ike dị n'etiti unu. Amen. Amen. Nke na-egosi ịhụnanya m na nkwudosi ike m n'ebe ị nọ, n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Dara m mgbaka nke a nke na-egosi ịhụnanya m na nkwudosi ike n'ebe ị nọ,
n'ebe ị nọ, n'afa Nna n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. na Mmụọ Nsọ. Ka anyị rịọ arịrịọ. O Chukwu dị nwere anyị na-arịọ gị ka ị lekwasị ụmụ odibo gị ndị a anya Godwin na Julius. Were obiọma gị na-echekwa ụzọ i mere ka mmadụ na-abawanye nọ. Ka ụmụ odibo gị ndị a ejikọrọ ọnụ tụ n'ike gị na-adịkwa ọnụ tụ n'enyemaka gị. Amen. O Chukwu gị lere ihe niile. Ọ bụ ike ka eji were kee nne na nna anyị mbụ Adam na Eve, were njikọ ha n'ụzọ dị atọ. Dụọ ụmụ odibo gị ndị a asọ mana ahụ mana mkpụrụ obi. Gọzie ha mee ka ha bụrụ otu na njikọ nke ezigbo ịhụnanya si na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu pụrụ ime ihe niile bụrụ okwu ọnụ ya gọzie unu ka o jikwa obi unu n'ịhụnanya dị ọcha nke ga-adịrị gawa. Amen. Ka unu si n'aka ụmụ unu nweta nkuzi nke Chineke ka ịhụnanya unu mere ha bụ akụkụ ụlọ ọgwụgwụ ise. Ka agụụ akụ na ụba nke ụwa gharakwa iduhie unu ụzọ, kama ka uche unu na obi unu dị na akụ akwadoro unu n'eluigwe. Amen. Chineke nye unu ogologo ndụ ka unu were rite uru nke ezigbo ndụ, unu fesie ya nke ọma n'alaeze ya dị n'ụwa, ka o dubata unu n'alaeze ya dị ebe ebe n'eluigwe. Amen. Congratulations. The virtue of the power is engaged in participation and I'm playing and wow.
ụmụnna hụrụ n'anya mkpanụ ka e jiri umeala rịọ Chineke ka o were ebere ya onye ngozi nke grasia ya ihe ugwu ya nwanyị ego Juliet onye hụrụ ya bụ Godwin na Kristi ka ha bụ ndị o jikọrọ n'ịlụ di na nwunye dị asọ were nwee otu obi na-ahụrịta onwe ha n'anya site na sakramenti nke ahụ ọbara Kristi. Ka anyị kpee ekpere nwantịntị oge maka di na nwunye ahụ. Gị onye ji ihe niile dị egwu mee ihe niile na-eji ihe ọbụla mgbe ị kpudosiri ihe niile dị n'ụwa were kee nwoke bulie gị inyere ya nwaanyị ka ọ bụrụ onye aka na-adịghị nketa ya mere na ha abụghịkwa mmadụ abụọ ọzọ kama ha bụzi otu anụ ahụ iji kụzie na enwekọtaghị ka ọ dị mma bụ ikewa ihe ọ sọrọ gị imebe otu ihe. O Chineke onye tọrọ ịlụ di na nwunye asọ site n'ime ya ihe omimi nke dị oke elu nke na isi na njikọ di na nwunye were gosi njikọ Kristi na ụka. O Chineke ndị jikọrọ nwoke na nwaanyị site n'isi mbido bịa nye njikọ ha n'ụwa dị ngozi nke ahụ nke kere ụwa na nke oke ọmụmikpe metụrụ oke mmiri tojuru ụwa ewepụrụ I have spotted Tagomonyo happiest person and hallelujah in case that. Oh Godwin, make good to make clear. Hallelujah. What is easy? Huh? I drop easy. What is it? Chota wine. And not easy, imagine, but not easy. Okay, natural wine. More busy, more than wine. Onye nsogbu ọ bụrụ eziokwu onye isi ihe nsogbu ịchọta nwaanyị Elizabeth adịghị ya mma, Agnes adịghị ya mma, Jupiter adịghị ya mma, Angelina adịghị mma. Ọ bụrụzi nke ọ ga-eme gịnị ekwokolo si na-amụta esi ebe a ka a ga-etinye na ngozi ikpeazụ butere ya ngwongwo ya. Praise the Lord. Obi ka na-anọghị na left hand mgbe niile. Aka ịkpa is very close to the heart. Ebe a ka heart dị. Ị na-aghọta ihe m na-akọwa? Oge m na-agba ya round na-achọ ebe ga ọ ga na-anọghị na left. Okay? Ị ga-eme sure na ọ gị na right. Good. Otu a ka gị na nwunye si anọ. Good. Achọrọ m ka unu lee ha anya. Kedu ihe unu nwere ikwu maka bịa ndị foto kwanụ ka ndị mmadụ hụ ha? Ọ na-esere ihe. Kedu ihe unu chọpụtara ebe a? Perfect, akwe? With little difference in height, abi? Ka ọ na-etuliri otu isi nke ọgụ. Bakora na aka. Yes, ọ bụrụ eziokwu. So, ọ a perfect match. Ngwa, ndị enyi, friends, relatives, unu gara mee ha appreciate. Onye ihe ọma na-adị mma. Abịa buru ha aka.
all the necessary blessings that you need to succeed. In Jesus' name. Onye nwe anyị nọnyere unu. Ka onye unu na ndị bụ unu ngọzi nke ya sị amen. Ebebe na-ehunye ịhụnanya ya n'ime obi unu mgbe niile sị amen. Okwukwe na mmalite n'ọrụ ya nye unu nchekwube ya sọ ya na ike aṅụrị na-atụ anya ndeghachi ya sị amen. Ka o mee ka alụmdi na nwunye unu ka ọ na-abụ unu ga na-ejide ịhụnanya na udo, ka o were ihe ọma dị iche iche gozie unu ma nyekwa unu mgbe niile sị amen. My name is Mr. ChiEkeson, the sponsor of the wedding that just took place. This place is, we are in St. John's Atapu, St. John's Parish Atapu. So what has happened today, we are all witness to what happened today. We witnessed the wedding of our brother Godwin and the Juliet. We have come to bear witness to what has happened, and what has happened, even in the Bible, it happened. So my prayer for them is that the grace of God to be successful in this marriage will abound for them. I am praying for them that they will increase and they will multiply and they will be fruitful in this marriage. They will be fruitful in every ramification. They will be fruitful in childbirth. They will be fruitful in wealth. They will be fruitful in knowledge and understanding. So that is my prayer for them. Sufficient grace of God to succeed, because they need grace of God. It's all about grace of God. So I pray that that grace will abound in this marriage, that they will succeed and to the glory of God. I say thank God for them, and I've seen that they all came with joy. I saw agreement between the families, and I pray that they will continue to be a support, divine support to the marriage to succeed also in Jesus' name. My name again is Mr. and Mrs. now ChiEkeson Nogechukwu Ani. A good woman cometh from the Lord.
get you.